O wee chetakwa wesị na ya ga-ejekwe India again. Kedu ife a ga-eme? Ya achịkwala ikpele na abụ wụọ n'ala kpebekweli ya ekpele maka gịnị? Na-afụrụ ya n'anya na ịfụrụ anya na-eme mmadụ ọ na-esi isi n'ọkụ. And na bifo ịgbala ife na-eme gị na ọ ga-emeche gị meluo gị na made in China. Ya made in China, ị ga-afụrịrị made in China before i wee mata ebe ị nọ. Ọ sị m ndị ọkwana ya wee na-ezuzu ya zuzulu gbogo onye zuzulu gbade si m o wee jebekwe India again. Wee lụọ wee na-akwasị ha na fonu na-asị ya enye a na-eme isikwenye na ya mụrụ ka ya si eme that you can't wait to come back kafa nọkwala kafa si anọ ya wee na-ekpekwa ekpele ka ya si ekpe ife ọbụla ọnyanya ya na-enye ya ka ya si enye ya ịmagonu. Ọ nọgidekwa ọnya sị ya na ya chọọ igoteli akwa ndị India gotelie nke nwa gotelie nke ya wesị ya na ya da laikikwa na akwa ndị India. Ịghọtago ya dobe ego afọ ọ bụ na ọ bata Naịjirịa kpọọ ọnya ka bịa Lagos ka mee shopping kafa na abụ wee solo bataba ọ kwelu ife akafa kwụsị. Ọ sị m nne anọgide onu ebido chenji be onu ebido chenji be ka o si echenji ya gbakwa nkịtị kedu ife a ga-eme. Pịa di esi ya na ya na-abatakwa ya wesị oke ya ga-abịazikwa Lagos nwasị ya mbanye abịa na with all pleasure ya sị na nsogbu atụrụ kedu ife a ga-emekwene ya mana onye di ebo mana ife a mụrụzi bụ na odu nwaanyị afọ na nwa ya nwoke wee bata ọ bata ọ bịara ebe ọha ya alụfụ nọ n'esteti o na ama ife ome o jebe ebe mami ya bi wichi n'ụlọ nke ya nwa lụrụ wee dulu nwaanyị afọ wee baa n'ụlọ afọ. Ọ sị m ka ọ bata for few days 1 week na afọ ya na-akpọ ya na phone na-asị kedu ife na-emezin kedu ife na-emezin. Etu ka si nọzalụ nne di wee kpọọ ya wee sị ya kedu ife na-emenụ ma ọ makwa na di ya abatago. Ya sị ya na ọ ma na di ya abatago na ife a na-echekwanụ bụ na di esi ya nya chelụ na ya ga-abịa ya bịazi aka fa na abọsolu wee bịa fịa na since afọ ka a na-eche maka na mgbe ya na-agwa anyị fa na ụmụ ya nọ holidays n'Enugu na nke nwanne ya nwaanyị ịghọta. So ya wee na-asị dị ọbụ na ọ bịazi aka fa na abọsolu je fụ ụmụaka fafụsịzịa ụmụaka ka fa jekwe fụzịa mamafa okwelo ọ marọ na ife a niile bụ asị ka di ya na-asị o akwa ịghọtago. Ọ nọgide bịa fịa fụcha anya wee si oke ka fa sozi elu jebezi Enugu. Ọ sị na ọ ma nsi eje ya wee sị ka ezi maka ihe ọwakwa ihe anyị kwuru ekwu. Ọ sị ya na ndị enyi ya niile na o nwere onye kpọ nwunye eje kedu ife ọ na-esolie. Ọ sị m ike kwụla ọtọ gwu ya ebe afọ ka ya nọ wee na-eche ịghọtago. O wee tọ na o wee jagwalụ bifo ndị mmadụ wee kwube n'ụkpọkwa nwaanyị wee bata. Ọ sị m nne ike kwụla ọtọ gwu ya ike kwụla ọtọ gwu ya. Ihe anụnwa mere bifo mami a wee kpọọ ya wee sị ya na nnekwe ka ya si wee nọlụ o wee dulu nwaanyị wee bata o ya wee jụbazi anya sị ya nwoke ka ezi nwaanyị nke idu. Ọ sị ya na second wife ya na nna enwe ya nwoke si bụ ọkwana ya. Mami a wee sị ya ịgwakwa nwunye gị nke izizi bifo ịnụọ nwaanyị nke bụ. Ọ sị na onule na explanation na nwoke ka ya bife sọrọ ya ka a ga-eme. Hai ihe a wute mami ya bifo wee kpọbịa na phone wee sị ya nwa m na nnekwe ihe anyị nọ na ya kịta. Hai ọ sị m na ihe a na-agwa m ihe na nne di enwere ọkụkọ fa na azụ fazụsịa fele ịgbagole etufa si asụ akpụ na etufa si eme ife niile before na that woman was good to her. Afọ ịghọtago na o so n'ihe mee na ya ka ji wee nọlụ because na mgbe ọbụla ya lụrụ that woman nso na o nwere otu o si agwa okwu and na fa na-emeke everything together. Ya mechalụ no gba nkịtị ya na nwaanyị South Africa bizi elu bie ya nwa bili n'ụlọ rent ya na ụmụ ya gba nkịtị. Si that day ihe a mesi olu n'abalị a na-akpọ ya fonu na-aring papi ya na-akpọ ya mami ya na-akpọ ya wee pik kọl ya sị kedu ihe ọwụ. Ọ sị ya na o nwere ife na-eme na ya na-anwụkwa anwụ na o nwere rọbụ ọ na-ada etebie ma ya nwebe sọcha ata ya wetie ka ọ bịa tenye ya wesị ya na ya ma mpụta n'ime abalị kịta anụnwa na ọ ma na esteti emechigo ụtụtụ ka abịaba. Ọ na-eche ka ajọ anya asị na odu nwaanyị bata na ya jụọ dị ya. Ọ na-eche ka asị ya otolu ịmagolu kwaba na iyi ihe nwaanyị ọbụla ga-eme na ị ga-edi ọnụ ya wesị ụtụtụ ka abịa olu kacha ụtụtụ fụrụ onye akpọ ya sị ya
Monya welu di okume magodi fa ọ na-eti ebeba. Osi ya mba nya wetane na odugi ya makita. Ya gbakwa ya nkịtị na ajọ dia itele ụgba o, itele ose o, itele ogiri. Kumkumkum ya yeri ọnụ. Osi m nne. Ebe afọ ka obi nọ wee bido pịabazi anya ụtarị. Ọ bụ ịghọtago. After 1 week ihe a mecha. Kpamkpamkpam n'ọnụ ụzọ ya, ọ bụrụ di ọbata, duru nwaanyị a na-ebata. Wee sị ya na o nwere ife a chọrọ ịgwa anya nọla ana. Ya wee nọla ana, sị ya kedu ihe ọ. Ọ sị ya na ya chọrọ ka introduce nwaanyị a. Ya chọrọ ka introduce nwaanyị a to ha. Na onye ọfọrọ ihe a bụ second wife ya. Na onye nwee nni nwelu ikwe. Ịghọtago na fancha niile bụ ofu ihe. Na ya dosọrị na ya gwara ya mana kịta na ya bịazi ike agwụ ya. Ya wee nebie. Ya wee nebie wee sị ya na sisi nya maala gị nọọsụ ife anya mmiri ka ị na-eme. O nwere ife a mee gị n'aka adọcha. Na sị ekpele ka a nọ na-ekpele gị. Na ya mụọlụ gị nwoke na-atọ ofu nwaanyị, it's not like na ị na-achọ nwa. It's not like na ya mụtara ọlụ gị nwa. It's not like na ya na-enye gị nsogbu. It's not like na o nwere ajọ ife ya na-eme gị na ya amalụ gị mala ekpele, na ya amalụ gị mala ịfụnanya, na ya amalụ gị mala ife niile. Ọ bụrụ si ife anya mmiri ka ị na-eme. Na nsogbu adọrọ nọ Chukwu ga-ekpe. Mana ya chọrọ ịma nwaanyị ọbụla na ya chọrọ ụtọ with anybody. Ịmala ife dogo mma isi n'ọnya ka ị ga na-eme ka agbasala gị. Si o wee kwenye wee baba. Si ode ka ọ bụ na o nwere right. Na iwu na ọ ga-accept this woman. Na iwu na ọ ga-accept ya. Na ọ bụ na ọ acceptara ya. Na ife a ga-eme ya ma ndasị mma. Na ife a ga-eme ya ma. Si ya na ọ bụ na ọ chọrọ na ndụ ya na-ebi adọrọ ya ma ya si ebe a pụọ. Na ọ bụ na ndụ ya na-ebi adịrị ya ma ya bụrụ ngwongwo ya na-abịa nne ya na ya chọrọ na o nwere ife a ji eme na okolobịa ka ya bụ na kịta ka ya bụ okolobịa. In fact na ya na ya na-aba bịara ụwa na ofu mbịa ahụ na ya ga-ebi ndụ etu ọbụla o si wee dị ya mma. Ịghọtago onye a na-agwa gị ihe a chetakwa na okedo this girl na ama nnu nwoke ọzọ mana ya nwa ga-anụ nwaanyị ọbụla dị ya mma. Si ma ọ na-aba ya agba ya nkịtị. Ihe a ka ọ bagide bacha na eghere fe ya na nwaanyị nwa n'ọnụ si ọbasịa na wee na lụọ wee jenaizi ndị mmadụ sizie nye na ọ bụ na ọ try ya wee sị na ọ ma accept nwaanyị a na ife a ga-eme ya ma ndasị mma na ya ga-ahapụ ya na ụmụaka ka ọ tagbuo onwe ya n'afụfụ. Kedu ihe ọ na-emekwa? Kedu ife ọ na-eme? Si na ọkwanye akwụsị ịzụrụ ụmụaka andị na ọzụsi ụmụaka amaghị na-achụ ya na o mee fim na ife a ga-eme ya. Ife ọ na-agwa ndị mmadụ fabia na-agwa ya ndị mmadụ wee na-agwa ya na-asị adọkwa kafụ na ọnya nwe ndụ ya na ọnya nwe nke nwe ife sọrọ ya ka a ga-eme. Sọ ọ na-aba. Ọ sị m nne ya eme gịnị? Ya mechalụ n'ogbu akwa nkịtị. Na ife ọ na-emezi bụ ọ bịazi odulu ụmụaka jene introduce to nwa nwaanyị afọ na-asịfa na ụmụnne nke nwa. Ya gba ya nkịtị. Every weekend ọ bịa dulu ụmụaka. Ọ ma ngwakwa ya na ọ batara ọsọ ụmụaka kwado odulufe na-abịa sọsọ ya na nke obele anọlụ. Akwa ifugo. Si mụ na ya mara na ihe a ka emegide nne die nkwuo. Nne die nwụrụ.